Akwesịrị ịchọrọ ịkwụ tax. Eme m vidio na-akọwa na-break unu something down ka ị ga-esi wee kwụ the tax and ka ị hapụ ka edite hapụ ị na-amapụ gị obi maka ife na anụ na social media o ji wee bụ na ego ọ nabata na akaụntụ gị na a ga-atasị gị maka ya. Now i wee nọ na comment section wee na-asị that you will not pay the tax. Ịma ife ị ga-eme, pray that you will never in your life earn more than 800k because after na some of unu bụ a na-akọwalụ unu ife ọ na-afịa unu alụ to comprehend and digest ife a. Do you understand me? Ị na-abịa asị m that you will not pay the tax. How is that my business? Ọ bụrụ business m. Ọ gị na ndị Nigerian government nwere okwu nwa ife my business ebe ahụ na m fụrụ the thing na-aghọta na some of unu aghọtachala the thing pụta break ele down etu ọ ga-esi wee kwe gị ghọta. Do you understand? So etu ị nọzi na akịta gị nwa ka ọ dịziri ịma na ị chọrọ ịgba mbọ n'onwe gị ka ị nwebe ego because onye nwere ego na-akwụ tax. Onye nwere ego adakwa, onye nwere ego ọ na-akwụ tax. Akwa m gwara unu ebe a saying that if you are not working, o nwere ife jikọ gị na Nigerian government na tax fa na-ekwu okwu na January and ị na-earn below 800k, o nwekwara ife jikọ gị na Nigerian government na tax. Mana as far as ị na-earn above 1 million yearly, for instance, na a ga-enye gị free tax 800k, tax ego for 200k bụ na ọ dị ka 15%. Do you understand me? Bụ 30,000 annually. Ị pụta na asị m na ị gara akwụ the tax. How is that my business? Nwanne m ị ghọtago. For some of unu nwa jụkwala ajụjụ ọ bụla ego niile bata na akaụntụ oke ị ga-akwụ tax. Like etu ị nọkịta inwe nwanne m ka ọ nọ school ịwayara ya ego you will not pay tax. You understand me? Inwe mama, inwere ụmụnne, family to family transaction bụ na just you na-render help ma ị na-support somebody. O nwere ife jikọ gị na tax. Ị ghọtago. Mala na the bone of contention ebe ahụ the purpose of the money, that transaction, the purpose, that cash flow na-abata na akaụntụ gị, okay, the purpose. As far as ị nọ na Nigeria ma ọ bụ n'obodo overseas nwee business na buy. Do you understand me? Business gị na buy ga na-akwụ that money, ga na-akwụ tax. Do you understand me? Any transaction ọ bụla ị mere gbasara business ma ị bụ landlord ma ọ bụ anything gbasara business, you will pay the tax. You understand? Ka o doo gị anya. Amara m ife pụtara na-akọ ma ọ na-akọ ọnụ na mpụta break something down. Ịkwụrụ tax ọ gbasara m ife like go back to your village. That is none of my business. Ị nwere ike ruo village gị gwa central day itu unu si ya na ị chọrọ ụwa gị niile ka ị nwekarịa 800,000. Ị ma na onwere ife jikọ gị na Nigerian government. Ị nwekwa ike jee n'obi unu ma ọ bụ jee na Growth of Virgin Maria ma ọ bụ ịmara ka isi ekpe gwa mmụọ si ya na ị chọrọ inwekarị 800,000. Ị ghọtago?